Heu! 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 Chukwu okike! Chukwu okike! Heu! Nnatikwe gị n'oke ọnụ! Odejimjim etukwe gị n'oke ọnụ! Papa binie! Papa binie! Ọkwanụ n'ime abalị a ka m jere ọjị m n'enu maka na onye enwe na-eji abalị aga ọfọ. Heu! Chukwu Biafra m binie! Anyị nọ ka ndị enwe ndị gburu agụ ka ekewere anụ agụ were kewo ha anụ agụ ọbịa ụmụ ha gburu anụ. Binie! Ọnụ isi ụtụtụ tata bụ Tọzdee ya na oge ehihie ka eji akpọpụta nwanne anyị nwoke wụ Maazi Igwe Eze Nnamdi Kanu n'ụlọ ikpe. Oge bụ Chukwu Biafra m, oge bụ Chukwu ọ na-enegide anya were ekwu eziokwu ejiri si ka ejidi egbue. Binie! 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 Bịa ka imeelu onwe gị agha! Bịa ka imeelu onwe gị agha, Chukwu okike! Etinitere m 24 elders in heaven. Binienu n'oge eruena. Etinitere m ọhụ mmụọ na nnụ mmụọ nọ n'aja n'Igbo. Etikuru m nna m hụrụ Igbo. Ojigad. Binie! Oge eruena. Nwa onwe gị ihe o mere na o kwuru eziokwu. Igbo niile agbakọnata n'ọnụ na Abuja. Ndị maara eziokwu ahụ eguzorugwo na Abuja. Ezumezu guzoro Igbo were kwuru unu ka m na-eche ọjị ya n'ihu n'abalị a. Nwafọ Igbo ọbụla nọ ka onye eji maka ikwu taa ịnawa Abuja. Sija kpọpụtara anyị ya ka anyị hụ ya anya. Si kpọpụtara anyị ya ka anyị nụ ọnụ okwu ya. Binienu n'oge eruena. Hey! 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 Agwa ka agadi nwoke n'ebe, agwa ka agadi nwaanyị n'ebe, agwa ka ụmụ agbọghọbịa n'ebe, agwa ka ụmụ okorobịa ndị Igbo niile n'ebe n'enu isi ya. Si kpọpụtara anyị ya. Owo nji eje mba binie ọtọ na arịrị echie mụnwa bụ Odejimjim anya. Chukwu ihe ọbụla anyị mere gị bụ ihe ọjọọ, gbaghara anyị. Si kpọpụtara anyị nyewa bụ Maazi Nnamdi Kanu. Si kpọpụtara anyị ya ka anyị bịarị anya mmadụ na ọ dịkwara nke bụ ndụ. Heu! Heu! Anya mmiri echie m anya. Ori ude na na-ajọ ọbịa. Agwụsara isi n'ọnụ a na-eri ube mma. Onyide agadi nwanyị ọtọpụ ọgọdụ ya n'ike. Ori ude agadi nwoke ya na mkpe ya na-anọ. Si mepelu
nwanne anyị nwoke chukwu nọ ibe nna ayọ n'ụbọchị taa ndị chi ọ bụ na ibe nna ayọ n'ụbọchị taa iyenu na ihe na ndị mbụ na ndị egede ọ bụ na ibe nna ayọ n'ụbọchị taa otu a mkpedia n'ụbọchị taa otu a ka ọ ya adị ise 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 ise